Good evening, sir. No, yes. Come on, go back there. Move from. Come on, go back there. Stand the kitchen like a bag of coke. Back here, be move from up and down here. Braga be move from Magebe. Manega, I prepare your work before you send that request. My bingo when I Braga be move gram up and down. Make Braga be buroge here. You put that in Inishi. Where am I, Nishi? Oh, yeah. Go back. It's Regina. Yes, Regina. Oh, Mazuria. Oh, yes, Tragina. Oh, Mazuria. I hate the same check where I camera. Give us a guy reaching his wrong. That he taking his wrong. Can walk a honoge, who acid in it. Eh? I got Regina walk color, miss, a pay and a marina hitting on my share. We're point to Gaso, we're fed to the Gaso. When you're ready. Look at. Graga Iraqua Christmas, Ezotra, got Christmas near Webe. Mapolo. Wapaka, no, it's no do me as well Christmas. Prostrate. Ure lu do me na guy has aqua Christmas. Turn us okay. She fell to town front. Whatever vas bien. Hey, Emma be camano. Say to the leginga camerano. Ebe camerano. You could not take kitchen and walk in. Eh? Okay, Capjua. Sir? Elegi Kegiji, you take kitchen. I'm not one more. A man know you don't take kitchen. Okay. Let him and I can't regard you not by the left. Eh? Let him and honor General Kukepe by the left, baby. Way back on no neighbor. Them you not him the guy and neighbor. And let you to the side. But way back on. Elengono. Oh, neighbor. You could go Kagana church. But. That was a phone again. You want your back? Imo State. A ben Imo. Amen, Bana. Stand there. A ben him and Bano. Dear Kanzerem. Huh? Dear Kanzerem. A ben and your cancerum. Umobodo. A ben Imobudo. Umobodo, the our village. It's your mole. I'm a bed more. A daffole. I think 24. What's your camera? March. Start now too. Can you manage to gauge you were? Can you manage DJ Akoage, Egypt, interview now? Relationship capture, but I will not have a marriage, no problem. Yes, sir? Relationship capture, but I will not have a marriage, no problem. Okay, but I'm for boyfriend. Yes. Okay, can you get your boyfriend? I think tired of single. Okay, the latter did the single. Oh, yeah, the tired did the single marriage corner by into. I am the police, I'll have a marriage, no problem. A lady needed your boyfriend. Now we're home marriage you were. Just a boyfriend. A lady needed your boyfriend. Now we're home marriage now. Since him and needed 24 years. When you begin at that marriage,
Mana gị nwasa relationship ka ị chọrọ. Ka reason. Nsi adịla m tired dị single. Ọ ya mere. For how many years ka ị nọ na relationship ndị ka ị na-anọ? Sometimes 6 months, 1 year. Mmadụ ole ka gị na ha yirela kemgbe ị kwutowa agbọghọbịa? Mmadụ 3. Eleghị iji adịghị tired with mmadụ 3 ahụ. Ọ nwere ọrịa ikeghe ha iji bịazie nga abịa ịchọ the relationship again. While e nwere mmadụ 3 gị na ha yiri nọkwa relationship with you. Eleghị mere iji hapụzie ndị a ga-echọwakwa another one. Ka emere gị ara amụ ọ dị na family unu? Enweghị. Mba. Oke onye yiri na eyigide gị hapụ. Onye yiri gị yigide gị hapụ. Gwa m reason iji ahapụ ga ndị ka anyị hapụrụ. Before anyị abụ another one. Jesus. So no reason. No reason. It's okay. Nwa agbọghọbịa na-ama ya mere na o ji ahapụ ga nke o ji eji. Gị na ha gị nwa na-eseparate ha ka ha nwa na-eseparate gị? Sometimes how na dị tired. Mmadụ ole ka ederela tired of? Mmadụ 3. Mmadụ 3 ahụ ede tired of ọ bụ na ha amaghị eme ka ọ bụ gịnị mere iji dee tired? Ha amaghị eme. Ele otu isi chọọ ka a na-emeghị ya mere iji chọọ iwere onye ọzọ? Ele otu isi chọọ ka a na-ata gị iji bịa nga ka eme gị interview ka ị nweta another relationship? Achọrọ m ka a na-emema. Ọwa azụ ka ị chọrọ ka ọ wụ ihu? Ihu. Wepụ aka ahụ n'ọnụ gị. I'm not joking here with you. The way further n'ihu gị ọfụma. Ugboro ole ka ị gara ụlọ ọgwụ cheki ya ma ahụ ọ dịkwa gị? Ugboro 3. Doctor sị gịnị? The last one I checked yesterday, I checked my HIV, my blood group, my genotype. So I'm negative. Ị gara sị cheki emi nwere ara ọdịgịrị isi ịma nwere family lineage ara but ị gaghị ama ka ịhụ ga na-eme gị nọrọ otu a gị na ya eme gị gbaa n'iro. Then enwere another one echekiche nke enwere nke a ga-eme gị spiritual one. Ị gara gị cheki eme nwere nke nọ na family unu metụga gị mental health. Enwere nke a na-akpọ bipolar. Ị gabe cheki eme nwere bipolar. Anyị nwere na family anyị. Bipolar adịghị. Mba. Okay. Ụmụnne gị ọ dị ole? I dị 4. Wepụ aka ahụ n'isi gị. Jide phone ahụ n'ihu ọfụma. Ama o ji agụ gị too much. Ebe si na watch m? Abia State. Ebe na Abia State? Ụmụahịa. Enwere mgbe ị gbara n'akwụla? Mba. Ka ihe mere na ọbara nkịta ji dịrị gị n'ime ọ si na family gị ka o si n'aka mpa gị ka mma gị? Ele ihe mere na ọbara nkịta ji dịrị gị n'ime maka na onye yiri taa bụ onye iyitụ gị si iyi uju ole ya na ị chọrọ ifesi another one na ka ihe mere na ọbara nkịta ji nọrọ gị n'ime because ị gwara m na mmadụ 3 gị na ha yiri na ị maghị ihe mere nụ iji ahapụ ga ha a na ị chọrọ onye ọzọ na so ka ihe mere ọbara nkịta ji nọrọ gị n'ime? Ọbara nkịta dị m n'ime o. Ihe nọ m n'ime ọbara. Thank you Chineke agbaghị ọkụ. Ele ihe mere ọbara nkịta ji gị sị ma ọ dị gị n'ime? Ọbara nkịta dị m n'ime o. Okay, ka ihe dị gị n'ime? Normal ọbara m. Normal ọbara gị? Ebere gị ugwu? Makwanụ m. Ema? Ama m ndị a na-ebupụ ụmụ nwoke, ama m fọrọ m. Mma gị na mpa gị ọ dị ndụ? Yes. Gịnị ka ị na-arụ? I'm a student. Na which school? Michael Okpara University.
What year came on? Toddy. Okay, man, him never Gabana the whole social media. No number one in Nganiru. I'm away. Nganiru. Yes. I told that touch it from you. And when you belong, bro. Ke chogo and then attack before marriage. Mba. And when that's you with time worker. Mba. And when I want to get a family name when I come from Caber and got to worker. Mba. Ebala jike. I like us a grown school. Microbiology. Well, school nega was school on day na tamu. I quit saw Michael Opera University. Yes, sir. Yes. All school on then tamu, all school nega. And from Poly, and from Michael Opera University. Then I know what I'm on one worm bowl on or yellow ariogo. Dear Poly. Then it's on wagon bowl. I met a hand Yatawano. One mad. Dear Michael Opera University. How will this school no gaga? A blame whom get so. Igala no working at that time. You get up a part again. Mba. Working roll one, you like a trala. I'm waiting. Otelegonesh wish. Mba. Ihe na-eme gị filonini dịrị ekpere ka filonini dịrị ka ebughị ga dibịa ka filonini dịrị setụlụ ndị mmiri. Adị m oke nwunye na-eme m. Yes. Hello, dị amụ ị na-achọ. Ọwa amụ ukwu ka ọwa amụ nta. Medium size. Ele kewu medium. I will be Igbo at this small, just there. Atawa gị ele dị mkpu ị na-eti. Normal sound. Ele kewu normal sound. Mena gị so etinye mkpu ọwụ. Ele dị mkpu ị na-eti. Hey, baby, ọ dị ụtọ jiri nwayọ. Genotype gị. Blood group gị. O+. Ka ebe ị nọ ihe a na. Anọ m na school. Onye kwụgara gị school fees. My mother. Mpage nwe ihe ọ na-arụ. Mommy m na daddy, my parents. De ka ihe o ji wụrụ your mother ka ịpụ ụzọ ọkpa ahụ. My daddy m na mommy m na hụrụ m. Ka course ị gụrụ? Microbiology. What is microbiology? Microbiology is the study of microorganisms. Study of Microorganisms. Ne. Gwa m ihe mere na iji chọọ enyi nwoke. Gwa m reason iji chọọ ịlụ di now. Ị chọrọ enyi nwoke. Gwa m the truth. Oh man, like I said, I'm tired of single. It is single, so. But ị gwara m na ị yala three people e yere. Ị chọkwara divert to amụ ọzọ. Amụ ị chọrọ divert na and it's not for not for friendship. Not for friendship. Gwa m reason iji chọọ divert to amụ ọzọ. Ndị three people ọ ha nye gị ego. Oh, before now. Oh, before. Wait, ọ bụ na anyị ga-ehe ego ka ọha amaghị ọtọ ara. Gwa m the real truth. Hey, Jesus.
Ama mem na give now. Be honest, be open, say your mind. Or hanye go ko ha ma ho twara. Ane me. Amagheme. The other one with distance. So I am here. Onye ọzọ wo gịnị? First one with distance, second one awụrụ gịnị? Distance kwa. Third one awụrụ gịnị? I just break it up. Gịnị break unu? I chose him. Okay, come on, onye ya choose. Ka ihe o mere? O cheated. O cheated. Ka ebe ị matara ya? Ebe matara ya? Anụ ma ha ebe nọ. Gịnị ka ọ na-arụ? Ọ na-ere phone. Ọ na-ere phone? Ugbu a na onye chọga ka ị nweta ebe a na ka ihe ọ ga-eme ka ebe ọ ga-eshi. Ọ bụ obodo Igbo keta ka ọ bịa na Nigeria. Nigeria. Ị chọrọ ịkpọ nọmba gị? Is it there for 24. 24. It's all when you're not paying school fees. My parents. What boy your number? 091 3380. Watch Italia. Watch Italia. Well, quiz week. Watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that, please. So can subscribe. Watch the camera. Subscribe or like. Get share. Awara bag. Watch Italia. Get back. Get just know what you have to share the game for. For what? Subscribe for this place. 091 3380 1525.